Igbo ruo ụlọ na akụ ruo ụlọ abụghị ofu ihe. E nwere ihe dị iche. O nwere ụfọdụ na-eme ha na-asị ọgbakọ anyị na-achọ ihiwe na ọ bụ ndị Igbo ruo ụlọ, ma ọ bụkwa ndị akụ ruo ụlọ. Abụghị ofu ihe. Akụ ruo ụlọ bụ na gụnwa kpachara akụ na mba bịa rụọrọ anyị ihe gosiri na ị kpatara akụ, ụlọ obibi na ọtụtụ ihe dị iche iche mara mma, gị bịa rụọ ya n'ụlọ. Mgbe ahụ akụ gị erutela ụlọ. Mana Igbo ruo ụlọ bụ bịa tinyere anyị ihe ga na-ewetara anyị ego na mmepe nke ala obodo, otu ahụ obodo ahụ ibi mepere emepe, n'ihi onye Igbo buru mmepe gaa obodo ndị ọzọ, buru mmepe ahụ bulatazie ya n'ụlọ. Igbo erutela ụlọ. Otu ahụ esi eme ya n'eluigwe ka emekwa ya otu ahụ n'ụwa. Otu ahụ esi eme ya na abroad ebe ahụ ị nọ, eme ya otu ahụ n'ala Igbo. Mgbe ahụ Igbo eruru ụlọ. Ọ ya wụ Igbo eru ụlọ. Igbo eru ụlọ wụ otu ahụ obodo ebe ahụ ndị ọcha nọ bịa mee ka ala Igbo dịrị otu ahụ. Ma na Igbo erutela ụlọ. Igbo wu development. Igbo wu ndị ndị maara ihe, ndị na-emepụta akụ. Ha were datin welata ụlọ ka ụzọ onye ọbụla ọnụ. Ala Igbo ga-emeperịrị. Ndewonụ. Chetakwa na na-asị akụ ruo ụlọ, ekwu onye kpatara ya, mana Igbo ruo ụlọ edozie ala Igbo.